Ugboro naabọ ka ekwe na-akpọ dike. Ọ kpọọ ya na ndụ, ọ kpọọ ya n'ọnwụ. O nwere oge a na-echeta a mụrụ mmadụ. O nwere oge a na-echeta na mmadụ anaghachi ebe o si wee bịa ụwa. Ị nwere ike icheta okwu ikpeazụ nne na nna gị kwuru tupu ha alachiba ebe ha si wee bịa ụwa? Ugboro naabọ ka ekwe na-akpọ dike. Ọ kpọọ ya na ndụ, ọ kpọọ ya n'ọnwụ. O nwere oge a na-echeta a mụrụ mmadụ. O nwere oge a na-echeta na mmadụ anaghachi ebe o si wee bịa ụwa. O nwere oge ga-adịrị mmadụ n'elu ụwa, ọ mata na ya nwa akwadowego ka o mee gịnị? Ka oge zuo ike. Ọ bụ onyinye amala. Ọ bụrụ mmadụ niile ka a na-enye ya bụ onyinye. Ndị gboo nata anya bụ onyinye. O nwere oge ga-erunu, nna asịsị ziere ya ụmụ ya niile na ọ chọrọ ịfụ ya. Nne asịsị ziere ya ụmụ ya niile na ọ chọrọ ịfụ ha. Oge ka a na-ekwu okwu ike na-agbata mmadụ na ọnwụ. Oge ka ndị mbụ na ndị biri n'ezinụlọ ohu ji agbakọnwọta ige okwu nwafa, nnafa, maọbụ nwunye ha kwuru site n'agbata ndụ na agbata ọnwụ. Onye ka ndị be anyị sị na anaghị elu iro elolu n'ọnwụ. Na ọnwụ dị onye gị na ya dị n'iro atụmadụ oge ọ nọ na akwa ọya, ị gaa ka gị na ya kpezie. Ọ bụrụ na ụmụ niile nke ọ mụtara abatacha, oge ka ọ ga-ebido gwa ha ihe omimi nke karịa uche nke mmadụ nghọta. Oge ka ụfọdụ ga na-akwa akwa arịrị, anya mmiri ga na-eru dịka mmiri nke ozuzo. Oge ka nna ga-ebido mee gịnị? Nyewe onye ọbụla ndụmọdụ ma kekwarụ onye ọbụla ekpe nke ya. Oge ka ọ ga-agwa unu ka unu jikọọ n'ukwu azịza nke onye iro apụghị ịtọsa. Oge ka ọ ga-agwa diọkpara ya sị ya nekwa ụmụnne gị anya. Oge ka ọ ga-agwa ada ya nwaanyị sị ya chịkọtakwa ngwuru a. Oge ka ọ ga-agwa unu ka unu biri n'udo, na ya nwa na-achọ ka ọ gaa zuo ike. Oge ka ọ ga-agwa unu sị unu ihe ha nke m emerụ n'elu ụwa, ihe ha eji aka anyị ọnụ ụwa na gị bụ ụmụ m mụtara ga-emepụta ya bụ ife. Ọnya ka m na-agwa gị, kedu agwa ịkpasoro nne na nna gị oge ha nọ n'ute ọya? Oge ka eji agọzi ma nye ngọzi pụrụ iche nke ga-akara uche nke mmadụ nghọta, nke ga-abụ onye iro niile gbachaa mgba maọbụ ekecha ike a ha malu ebe ị nọ. Nwanne m, mata amata n'ụwa a na mmadụ na-anwụ anwụ, na o nwere ebe a gaga na igwe niile gaga n'ụzụ. Ọ kwụsịa ka ọ ha n'onu. Ụmụnne m ndị Igbo, asị m ajụla onye na-ekwunu. Abụ nwanne gị, Maazị Usi. Ndị be anyị.